Igbo ndị ọma njem ọ na-ekene m unu biko. Unu chetara post nke anyị mere gara aga Ogechukwu nọ na-expose JPAC. Kịta JPAC wee reply Ogechukwu wee sị gị na ya ga-acurse gị for ya na nche ime na for gụwa ịpụta n'efere mba ụwa wee gbaa ya ọtọ na ya ga-abụ gị ọnụ. JPAC wee bido wee bụwa Ogechukwu Okeke Njaka maka na ya bụ ihe o mee ewutaka. Biko, before ị na-ege JPAC ntị n'ihe o kwuru gbasara Ogechukwu Okeke Njaka, why can't you subscribe? Pịa subscription. Ọ bụkwa like na ị ga-spend 5 naira ma 20 naira na ị na-subscribe. Pịa subscription aka, comment, share, like ya this page, Like ya this page, on all notification gị. Ngwa, gezie ntị n'ihe JPAC nwere ikwu maka Ogechukwu Okeke. Who want me to always beg for food. So whereby they are wanting me to beg for food and I did not beg for food. So obi na-agbawa and obi ya agbawagide ha. See, let me, the day ha ga-anwụ n'obodo oyibo, ha bata Nigeria, a ga-eme ozu ha arrest. The day Ew. and any day they stop talking about me is a curse I lay unto them this day. Any day they stop talking, any week they stop talking about me, ha ga-arịa stroke, ha ga-ada stroke. Ew. Any week they stop talking against me Jee is a curse. mercy for And if them. they want, Jee let mercy for them. Jee mercy for them. Mercy for them. You go, babe, babe, Mere allow me, allow mere me. This mere my ha this ebere. my live video on air, on air, on air. Ka nna gwa, please, please, hapụgodi m. Ọ bụrụ na ị chọghị ịbata na my live video, gwa m nwepụ gị ka m kwuo ihe m chọrọ ikwu. Don't come Nsogbu and adị. be Ngwa, na-asị nka ọwụ nkele ngwa gị ka amadị a m n'ọhịa ka ị bịara ikwu. Ngwa, okay, thank you. Anọ m n'ọrụ o. Ihe m bịara, abịara ka m kene ụmụ eke Igbo ndị nọ China, kene ndị be anyị, and also clear so many things. Ịghọta? Okay. So m chere Okay. mmadụ echiche ọjọọ, echiche ọjọọ kpọrọ ihu. Most of people that know me today, mgbe ha mabụ m before, ha feel JPAC bụ onye wọ wọ wọ. They mecha, they come close to me, afụ na ọ bụrụ ịchọ isi echere Facebook ka ọ dị. We only give Facebook people what they want to hear. Ọ bụ blog. God bless you, nwaanyị ọma. Look at these two women bụ mmadụ na-aba just not they very good to me. I've never seen them before, but they're just good to me. Ọ bụ blog. Eziokwu. Ugo babe, thank you very, very much. Ịghọta? I curse them this day. Any week, if they want to know whether this my curse is now not effective, any week they stop talking against me, they will first stroke. Ha ga-ada stroke Ise. immediately. Any week is a curse. Today's the sixth. Now, taa abaghị another day here in China, taa sixth. Any day ọbụla ha kwụsịrị ikwu maka mụnwa in a week, ha ga-ada stroke. Since they don't have any work to do again. Kọchara ya ma to how to track them. Kọchara ya ma ka how to track them. Useless set of people. Achọ ka JPAC buru efere mebe ba abịa ala ba abịa ala. Whereby I did not do abịa ala, obi na-afụ ha na-afụ. I am in China. If I come back from China the first week of December, ma adabakwa another country. If you want to buy, go and buy. JPAC, you don't go finish money where they spray for thunder, fire your generation. I want to say I don't know anything, Abi. People unu na-echegbu onwe unu n'ụka ịkara ụka unu kagburu onwe unu n'ụka. Unu na-aka ụka kacha ụka still a na-eme fire fire fire. Ije ijere ekpere Wednesday, jee ekpere Thursday, Friday, Saturday, Sunday. Iburu ọnụ mee everything, mee 100 days. All the whole prayer niile bụ banza. Ihe a na-akụ n'ime unu, mkpụrụ a na-akụ n'ime unu bụ mkpụrụ hatred, hate, hate, hate. No single word of God, no single undiluted word of God na-esi n'ime unu apụta. Ha niile kpakara them. Anybody ọbụla all those group, if they stop talking about me every week, ana m asụrụ ha aka na uche ọjị. Any week ọbụla, any week they stop talking about me, ha ga-ada stroke na Eke, daa stroke na Orie, daa stroke na Afọ, daa stroke na Nkwọ. Any week, any week. Ị chọrọ jee park bụ ordinary person, ị ga na-ekwu na I won't talk about you when that time ọ ka mee ka ị dị popular. Dead people nwụrụ anwụ na-eje ije ka ị chaya nụọ. Any week, and I know you've seen analyze this video, any week ị na-ekwuru maka JPAC, ị ga-ada stroke. Anyị ebughị n'ozu si obodo oyibo wee bata. Any week ọbụla ị na-ekwuru maka JPAC, eh, anyị ebughị n'ozu wee bata. Any week ọbụla you did not talk about JPAC and my wife, you did not drag my wife, eh, ị ga-ada stroke. Ị ga-ada stroke. Nigeria will reject you. You will live all the rest of your life in abroad. You can never come back. The day ị ga-abata Nigeria bụ na akpati ozu ka ya ebughị wee bata. The day you will come back to Nigeria bụ the day a ga-agba gị na casket, gbaa gị agba ka gbaa gị n'ozu amịrị mmikpọ wee belata gị na Nigeria. Since na ụka ahụ ị na-eje, they don't want to tell you the truth that you should follow peace with all men, without which and no eyes shall see the Lord. Ọ na-abụ na that place unu eme jump and pass. I curse you this day. Any day you did not talk about my wife, you don't talk about JPAC, eh? We have that group una. Any I never see una go use una hand expose una self. Vampires. Unu na-akwụsị ụgwọ. Unu unu very soon ga-eme onwe ọ bụrụ mma ga-eme unu expose. Mana the time is here. Is to not pass more than now. For now to April next year. Unu ga-eji aka unu expose onwe unu. Na ndị unu na plant ka egbuo, ka ndị unu na plant ka eme arrest, na ndị unu na plant ka enye poison ka ha nwụọ, just because na gị na onye a kwuru eziokwu. Very soon eziokwu ya pụta ife. All of you, ihe niile hụ ji wee tụrụ mmadụ nwoke ibu because of religion, because of religion, everything unu ji wee tụrụ mmadụ n'ọtụtụ because of religion, eh, a ga-agba unu na akpati ozu from obodo oyibo belata unu mee unu wee bie. Jones bụ ekwu eko esi were na Eke, Orie, Afọ, Nkwọ, ara mbọsị na anọ ala ji agba wọọ normal is a normal thing. Mmadụ na mmadụ na-agba saga. Ịchọ ka agba saga, agba saga. Onwe ya na-agba na mmadụ na mmadụ gbara saga, agbagide saga, just like mgbe mụ na Ebonyi Son gbara saga, I plan saga, gbaa saga, ogwu onye ọbụla gbara view, gbara ego, onye ọbụla na-akpụ gasikwa ike. Tomorrow you see me and him, we dine and wine together. Ịbịa ya gbaa saga na ịchọrọ igrow page nkwete, ịgbawa m saga, ịgba saga dị tori duration m chọrọ, ịkwụsị. Ọ bụrụ nwere ife mmere gị, emeghe gị ji emeghe gị, they have not seen me before. Ị mara onye mbụ, mana ama gị mara oge ụlọ na onye na-ewetara JPAC ọnụ, onye nna ya bụrụ ọnụ bụọ ọnụ wee nwụọ nwụọ ya nie n'obodo oyibo. You could not be able to bring your father corpse to Nigeria. Mpa gị nwụọ, bụọ ọnụ, ịtọrọ ọnụ ahụ abụrụ gị na-akakwugharị ọnụ ahụ abụrụ gị na Amerịka ka bụọ dị ọnụ ọnụ ahụ ka na-eme ka dị effective na arụ gị. Onye na-ebunata ozu mpe na Amerịka, mpe nwụrụ kemgbe ruo mbọsị a na-eni ya, agwa enya nkwara ma cross that place. Onye na-ebunata ozu mpa gị, ozu mpa gị nwụrụ, mpa gị bụ medical doctor, bụrụ gị ọnụ, bụcha gị ọnụ, ozu ọnwụọ, you could not be able to raise money. A na-emere mpa gị fundraising na abịa wetara JPAC. Chere m nwa ga-agba gị ọfụma ọfụma. I have your picture and everything about you. Eji m picture gị, jiri picture ozu mpa gị nwụrụ anwụ, jiri picture about your family, everything. Onye na-enihu mpe na Nigeria, who could not be able to bring the father's corpse. Mpa gị nwa na-atụrụ gị ụtụ, ihere anaghị eme gị, atụrụ gị ụtụ, ịpụta na-aza ịba ọkaka. Onye atụchara ụtụ, mpe atụdụ ụtụ, ego eji ebelata mpe na Naijiria ezuru elie n'obodo oyibo na-abịa wetara JPAC ọnụ. Ihe eji aka gị gbapụ onwe gị afọ. Kwefuru ego ahụ m na-anasị ndị ụka a na-akwesịrị unu ụgwọ every month ka unu wee nwee ike wee continue. Onye kwu eziokwu sị gbaba ya wụọ. Don't go and follow truth and honesty and humanity. Chọwa na onye a bụ onye kwu okwu, ee, evidence one, evidence two, anyị atụ ya nga. Afa ndị content creator dị na analyst ndị ụka anyị atụ nga dị ka aja mpụtazie dachie ụzọ, gwa unu si unu hapụ na ndị a asị na JPAC bụ ebitere ya, because ekwube eziokwu, ọ bụrụ bitere ya. Ikwube eziokwu, ị bụrụ bitere ya. Akpasị ya nkata, eje ngwa ndị content creator, nekwa na ihe a na-akpa n'isi unu. Aplan go na afọ gị dị na ndị agha eme arrest. Nekwa, nekwa, nekwa o, because I can't watch my youth. Ndị mmadụ ha na-eri n'ofu efe na ofu so because na ha mere blogging, i mere ihe dị aṅa ha blog all your news. So nobody is authorized to blog anybody news again. Onwere onye dịzi authorized to blog anybody news. So onye mee ihe ọjọọ, si hapụ ya. The same way everybody say blog news, news pụta, ndị blogger na South East blog or news, the next news go pam, etinye afa na a ga-esu ya, a ga-esu ya onye a, a ga-esu ya onye a, weta na onye obodo ke ndị ya enye onye obodo poison ka ọ nwụọ, jee na gbagbuo onye obodo, jee na eme onye nke ihe ndị ụka na-apladụrụ mmadụ ibe. Then mbezi refill siere ndị blogger sị nekwana ihe a na-apladụrụ unu. Mgbe a JPAC is now a betrayer for saving the life of the content creators ndị a chọrọ ịtụ nga. That makes me a betrayer. If that is the enough betrayer, don't worry, I'm proud to be that such a betrayer. I'm proud to be such betrayer because I can't fold my arms and be watching. I plan nkata eje buru Ebonyi son and anọ m ebe a plan nkata, a plan nkata eje buru onye obodo and anọ m ebe a plan nkata, a plan nkata eje buru Amachi som and anọ m ebe a plan nkata, a plan nkata eje buru Ekongwu dibia and anọ m ebe a plan nkata. Shame on you people who say you are a church goer. Hello? Ee, nwanne mmadụ ke nke na-eme ama ị na watch my life, right? Ee, ya ọ nyaa na-abago na another day na anọ na Gwanzo na Vienna International Hotel. Ah, Vienna, ebe a ka ndị men gbasiri ike nọ. Ọ five star hotel na ekwensu ji nwụọrọ onwe. People are envy me na nje ebe a gịtara achara m bịa ka nje nọ na local place. A kwụrụ ụgwọ ebe a 7 days. Men nọ here dọrọ ụtọkọ. Perfect na-abịa Friday with men. Okay, get time iji abịa. Ọ ihe mgbede na ịmara obodo a bụ ihe abalị. Okay, ngwa. Ndị ọjọọ, ndị ọjọọ, unu na-achọ ọpụta ịtụ onye a nga, ịtụ onye a nga, ịtụ onye a nga. Ọ bụ na ọ dị aka na betrayer ji ebe a gara ebite. Yes, I am proud to be such betrayer who does not allow you people to carry on your evil activity, who did not allow you people to carry your evil activity. Esuri onye a 1 billion, esuri onye a, esuri onye a na o mere gịnị? Na o buru news ibe na-ebu a plan onye a, plan onye a, plan onye a, plan onye a ka e buru onye a. M wee sị mba o, ọ ihe a echekwara m na ụka nwanne bụ na ọka aje ka ọka ka ha wee nata ngozi n'aka Chukwu. Ọ bụ ha na ụdị ụka na onye kwugharị ọnụ anwụrụ ekụọ nga hey ya mba anụkwa n'ụdị a. I run, I run, I run 440. I no fit dey like this now. Ndị mmadụ ha na-abụ nọkara stage, ndị mmadụ ha na-eri n'ofu efere, m nọrọ akpa nkata against them, buru ha nrụzi echi ana m enwe aṅụrị. Ọ nrụzi echi, how will I eat? How will I eat that na my fellow blogger na m na-akpa nkata eburu? I have to tell them o asịsị na mbụ betrayer, betrayer, because I did not allow you to arrest ndị chọrọ ime arrest. I give them information sị nna naanị narikwa adị nekwa ihe nke ndị a na-akpa n'isi unu. Mụnwa withdraw chinye aka m. I no do again. Ọ bụrụ na ịchọ kasa ya kept ka m ka ụka n'eziokwu na ezi mmụọ, mana ma m na ụka bụ nọọ ka aka ụka nke arụrụ ahụ nọọ anwụdo onye atụọ nga, anwụdo onye atụọ nga. Everybody mee silence, nobody should talk again. Ọ bụna agụ abụzi, ọ bụna agụ abụzi Fada Mbaka, ịma na by now all the whole Nigeria niile atụgo ha nga because onwere onye kparịrị Mbaka, onweghị onye akparịrị ka etu esi kparị Mbaka. I came out and I apologized to Mbaka for defaming him. Yes, I defamed Mbaka because na unu anọ na cabal of ndị ohi. Ozugbo m na-ede apology, kpam, abatara boss m wee nyebe m warning. Jebaka ibe woman ịbụ nke a fear gị, I cannot be you. Why did you go and write that apology to Mbaka? This and that. Jepa, go and delete that and say I can never delete it. I can never delete the apology I rendered to Mbaka. I can't delete it. Mgbe Governor Eziokwu tender apology and Governor Eziokwu did so because I did not follow you to criticize Mbaka. As usual, mpụta tender apology, asị na JPAC bụ a betrayer, na njeje betray zie ha wee kparịa Mbaka. Up to today, they did not even see the need to apologize to Mbaka. No, I first of all, I wrote a very good article to Mbaka, say, "Biko, I'm sorry for this and that." Delete ihe m kwuru maka nyanwa mbụrụ onye ọjọọ. Since that day na JPAC dey betray na gịnị ka m ji bụrụ betray ya? Because na m apologize to Mbaka, and I wish that Mbaka will see this video. I swear, akpọ m interview, I will speak many things. Let heaven fall. That's why I'm minding my words these days, not to mention anybody name. But if you say that the message I'm saying, let it be you. I am very, very, yeah, calculative on my words, not to mention anybody name or not to mention any religion. Let it be you. JPAC be betrayer, JPAC be betrayer, because enwere m conscience. Afọ m ụkpọ m onye ụkpọ mba dike. Anyị adị na-anọ ya na ebe a na-akpa mmadụ nkata ọjọọ. Jack Wamba, sorry, I see you. Thank you very much for joining my video. Ama m na people ya ejikọ ọrụ chụmọsọ nke a ntị ya na local line m ebe a ọmụ kọla karịa kama ya bịa ka anyị mee business na China. Ị na ebe a na-achọ onye na-achọ gịnị? Nna, cherekwa ndị na hey. Hey, abeg, make una no vex o. Hey, oh, who send me put number? Sorry about that. Nna, unu ewe n'iwe, biko o. Omo, God bless ndị batara my live video. No, I just use verse. If I no go fit travel, as if to say na today I dey travel. Save ego. When I'm if I na internet, do you think that somebody will become nwa Chineke? Hello? Hello? JPAC cannot succeed. Unu ma ụdị afọ ntago na Lagos. You don't, person ekwesịghị ịdị ekwu okwu two times. Ma mmadụ afọ mmadụ tago tagoro taa. Onye kwugharị ọnụ, a ga-eme gị arrest. Fear can never join such church. Hello? Ka ebe ị nọ? Anọ m na Vienna Hotel. Anọ m there na ịbịa ịbịa ịkpọ m, anọ m na there. Na the evening I go fit come out. That's in the evening mgbe eji apụta na apụta na 4 dị okay, 4 5 dị okay. From here to Shanghai, how many hours? Huh? Shanghai, how many hours from Guangzhou? By flight. Okay, train. Okay, fast train. Ngwa, bịa na ebe na ya ebe n'oge o, bịa because ọ nwere ndị bụ na ha chọrọ ịfụ in the evening. Ebe na ya ebe n'ụzọ enwe ike jee Shanghai webata. Onye ọbụla ma value mmadụ ga na-akpọ ya. People ndị mmemme na advert na-akpọ na phone. Chee, okay, ka m bịa na-emezi. You are a 100% betrayer. Everybody knows you. Ka m blog, well, you are a fool. Get out from my live video. Ndị ụka ịkagburu onwe gị. Tomorrow I will go live video ka ịfụ country na-ama Chukwu, ka ịfụ obodo na obodo na ha eme adoration, ka Ka efu ka obodo dị. Fiagwụ. Try and travel so that ka ị mara ihe. Travel ka ị mara ihe. I go do go live video tomorrow. Wait, make I I'm there a window ka ị na-afụ. Anọ m na 10th floor. Anọ m na 10th floor. Ka efu obodo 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 naghị eme adoration. Ọmụma na oyi dị ebe a dị too fucking much. Yeah, this flyover kịta, flyover kịta dị ka the length of this flyover bụ, make I no lie, 5-story tall. This is not floor, ihe a bụ elu, 5-story tall. Don't worry, ka chi fo ka m gosi unu. Obodo na obodo na-amaghị ihe bụ adoration. Don't worry, tomorrow ka m gosi unu train station, train. Etu a kịta this house dị na kịta. Make I show you. Etu a kịta this building na dị na. Inside this building, train esi ntu a egbuwa fence, fence ihe dịka 20-story building. For example, this is building. This building a kịta abịa, train egbuwa center of this building, train esi n'ime this building gafee. People are asking about Okongwu Dibia. Don't worry, tomorrow ka m gaa train station, a full building. Etu a kịta building a kịta dị na train is egbuwa the building into two. Train bịagide gbagide pụta n'ihu be mmadụ ntụ ọgba breki si na dọbe gị pụta ntụ aba train na 20 something story building. China agago far, China agago far. My ihe na-agbajugwoju m anya bụ na any country ọbụla na-eti na-eti oke hallelujah, any country ọbụla na-eti oke hallelujah na-adị poor. I don't know why. Any country ọbụla na-eti oke hallelujah na-adị poor, poor. And don't West Africa, West Africa, I don't know the kind of breeze na-eku ndị West Africa. Amara m ụdị breeze na-eku ndị West Africa. Sọsọ East Africa bụ ihe dị good. East Africa like Tunisia, Morocco, Egypt, you know, those places, Ethiopia, all those places, East Africa bụ ndị Lalai Park. Nna kedu ebe nso ya tụ asị ewe n'iwe. Na train a na-agba n'ime ime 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 ụlọ emere nkewa. Ha ma alaghị na na train a na-esi n'ime etiti building gafee. What is lie there, please? Ewe n'iwe. No, now tell me now. Anyị na-adọ onwe ya aka n'ọnụ. Gwa m ebe nsụtụ asị in case maybe na ma amazi ihe m na-ekwu. A gwara gị na country na-eti hallelujah West Africa the poor. Okay, I never travel, yes. I never go Europe, fine and good. But the little one I have traveled, ejego m Egypt. Egypt bụ only Friday ka a na-aka ụka. Friday, both Christians and Muslim and ndị Jews. After that day, everybody go back to your duty post. Tell me, gịnị ga-eme? I don't know. In fact, this travel and travel, I came here for only 1 week, 10 days vacation. After 10 days, I'll come back to Nigeria. Kissing back all because at times not Nigeria. I didn't have any manager. Bread man up up. I don't get up. Pụọ fugori ụzọ. Ihe ndị mmadụ na-ekwu data ọ dịka asị na a na-atụ asị. Okay, now if you doubt me now, if you doubt me now, make you no be like say I dey lie. No worker here for this hotel. Ka m kpọọ hotel number now. Ha gotere wetere m mmiri. Just ka m kpọọ hotel number now, ha wetere m mmiri. Robot ya ebu mmiri gbagote ebe a kịta. Ọ bụrụ nọ ka eji bịa robot ya ebu mmiri gbagote here now. Robot bịa kịta ọbịa na dọọ m kịta ọkwa. Ọ bụrụ na a na-akọrọ ya na ana ka a gwara m sị m na m ihe ọbụla m nidiri that na m tinye aka m na ya na system kwuru my room number. Robot ebukọta ihe ebe a. Robot na anakịta na-achaji ịkpọ ha anakịta room number gị kịta ozugbo ikwu ihe ị nidiri ewere datin ti na robot. Robot eburu datin pịa gbagote this floor kụọ aka na door bunye gị datin. Kai Oh shit. In fact, my wife ya be ime masters na China ebe a. I swear. After the next year, my wife ya be ime masters here. Ọ ya be ime masters, ọ ya be ime degree here na this China. Ka ọ mụọ China language. Robot ya ebutere m ihe ebe a kịta kịta kịta, ozugbo ozugbo. Ọ bụ ụtọkọ. Ibe ihe a na-use n'obodo a, nothing like motorcycle, ihe electric, electric. These people has been using electric for years, for decades. But anyị amarọ. Ihe a na-use ebe a bụ electric. Moto mbara electric, Maybach electric, Tesla. Tesla eji emega anyị ebe a kịta, anyị eji ebe buru tomorrow. Electric village boy, I'm block. Chọrọ m, don't want to na-ekwu okwu dị mkpa na-asị m village boy. Ka m block ọgụ ozugbo ozugbo, ka ndị onwe ndị m na-agwa okwu, people that live in abroad. Ọ ndị m na na-abụ na-ekwu. Ọ ndị m na na-abụ na-ekwu. Ọ bụrụ ndị bi n'ime ime aja mgbadi. Kama ihe ege ntị ka Ogo baby is watching, she know what I'm saying. Even London sef dey learn. London dey learn for technology. UK dey learn where China dey. UK dey learn work. Europe dey learn work. In the morning, you go come down, you go see things. Every of Igbo ndị Igbo nọ here nwere machine. Machine ha ji agaba electric. You can never hear sound. They hate sound to the so that amaro m n'oke sound a na block Africa their brain. When you want to think about technology, sound eju. Ị mana iburu moto na-agba ntụ agbuo horn, they will park you one side and enye gị serious warning. Why are you blowing horn? This place is not for mad people. Nnamdi Kanu kwuru ya, mad people, Africa, isi ojii, isi ojii. Africa kwuru na isi ojii, ndị isi ojii, they need brain surgery. Africa need brain surgery. Isi ojii, ụbụrụ aja amara na o nwere dew, o nwere dust na-eko na nke West Africa, West nke a Nigeria, nke a Ghana, nke a Cameroon, nke a Ivory Coast, nke a all those West Africa etu aka brain ha si raa mgba. Now make I shock you. Blord no wan tell una this thing wey happen, but na me go talk am. Blord ejechego nga n'obodo a. Tomorrow I go do the video. Blord nwa obere ife asị na Blord jere nga na obodo a. Ọ bụ na ọ na make una send this video to them. Blord remain small ka o jee nga n'obodo a. Gịnị na-ese? Blord bịara agha ego, bịara ife ego ime doings na China. Nwa obere ife, Blord abaghị ime. Blord, small thing, Blord for don enter prison for just sharing money. Ọ bịara ka o mee doings ebe ndị Igbo nọ, ka ehe ego, ka efe ego. Who get your time? Obodo onye ka ị na-eke ego? Ndị bụ billionaire. Ask anybody wey dey for China. Blord bịara ime ihe doings ọsọ ka o ji wee na ebe a. Ihe a na contain onye ọbụla na-eme, ị na-eme ntụ aga nganga, ị na-eke uko. Obi Cubana bịara here. Oga, you must associate with people. Nobody get your time. No escort. Who wan carry you with escort? Moto iji eme guy na Lekki, eji eme Uber. Moto iji eme guy na Lekki ebe a, eji ndị obere ego ebe a ebe a Maybach jee ebe ị na-eje. Buko Maybach jee ebe ị na-eje. Ịchọ ibuko Tesla, chi ibuko Tesla truck, Cyber truck. Ịchọ ibuko Cyber truck jee ebe ị na-eje. Everything robot dị na street, machine na-anya anya, no sound, no fuel, no. This country no know wetin be fuel. They don't use fuel. Obodo a asago anya sariko that today set na moto niile bụ electric machine, electric everything, electric nothing. Oh God, isi m epego mpe. Kai, ewezugara m ji ọrụ ndị mmadụ, to God, I will just mee akwụkwọ resident. Ewezugara m jizi ọrụ ndị mmadụ na Nigeria, ọrụ Christmas, wedding na burial na child dedication, I will just do residence nchia na Nigeria worker. I swear. Obi Cubana bịara here, o nwere time. Obi Cubana, Obi Cubana bring isi ekpe mpe, obutu isi ya, obutu isi. Ọ gonna lie, you dey lie, you are lying for wetin na the lie. Nna m, ịfụnanya ndị mmadụ, onye na ọ bụrụ na nọ China ekwuo na ka mma ka anyị jụọ ndị nọ China ka anyị mara ka m si atụ asị. Nna m, ọ bụrụ ihe a na-abara mba, ọ sị road. Hey, Chineke. So only in West Africa ka a gara atọ akara ego development road. No, na China have grown beyond road. Construction. Ị ya na-arahụ ụra ntụ a pụtara ọrụ n'otu ntụ ịpụta ntụ a, the next week arụgo flyover ozugbo ozugbo na-aga aga. China agafego level iro ada akọzi akụ iro a na-ekwu na nna ọgwa nzo ndị ma na-asị m na asị m bịazie Shanghai, mụ bịa Shanghai na Beijing ka m nenezie, ka m nyezi, ka m si ntụ akpụ pee anya m ka m maa na nwa ebe m na m bịa North China. Kai, mba, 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 mba. Ah, my wife ya bịara ebe ime course. My wife ya bịara ebe ime course. Ọ ya abịa ịmụ China language. Tai. Ọ ya abịa ime degree here. Ọ ya abịa ime masters. At least one year masters. Ọ dịgo sure na ọ gụgo akwụkwọ n'obodo a, gụọ masters n'obodo a. Gịnị gịnị obodo a na-eji, yes, nwa 12, nwa 12 years, nwa 15 years. Ihe eji esetụlụ nwa 12, nwa 15 years bụ police. Ife obere kịrịkịrịkịrịkịrị ụmụazị mara ebe a Naijiria ha ka na-eme babiyala babiyala babiyala, ha ka na ha bụcha police and CID. All their children bụ CID, police. Police is the one of the work ha like so much. CID. I never tell you wetin happen to me in airport here in China. Ozugbo m na-epresent my kai Chineke, I go post the video in the morning. We are three, anyị dị mmadụ na-atọ. Mgbe onye nke ọzọ pụtara ozugbo ka m na-egosi unu ihu the passport, onye nke ọzọ pụtara ozugbo, pịa m tụọ passport ya, pịa Canada. Ozugbo a na-emepe, ozugbo ọ bụrụ Canada, kpam, asị ya go. Onye nke ọzọ tụọ nke Netherland, pịam. Onye nke ọzọ tụọ nke even Africa here. Ntụgide atụgide passport rute my own turn, akwụ m ebe a, onye Igbo kwụ m n'azụ, one girl onye Igbo, one woman onye Igbo kwụ m n'azụ. Anyị dị three ka we met ourselves in the flight. Etu a ka anyị si wee bịa na-ege ntị o, because if I ọ bụ na Nnamdị Kanụ na-ekwe mgbe asị na Nnamdị Kanụ kpọrọ Naijiria asị, ihe na wada bụ before my eye, mana ọ because na ada eme video. Ime video, you are just putting yourself into trouble. Mana Chineke bi n'eluigwe, mana ihe a na-ekwu bụrụ asị, make I no see tomorrow. M wee were my passport wee nye ha ndị immigration. Only one police ka ị ga-agafe ebe, only one immigration. Wee nye ha, wee mepee passport m. Ntụ a ga-esi wee mepee my passport wee na-afụ ya, Federal Republic of Nigeria. Pam! Ozugbo a na-emepe passport na-afụ Federal Republic of Nigeria, ha wee weta mercury torch, wee weta mercury torch wee na-agba na my passport, agba left, agba right, agba left. I spent more than 45 minutes. Ihe a na-eji one one minute just ibute ife a na-abịa ibute iwere passport gị ozugbo, scan, kpam, ị pụọ. Scan original. My turn, ha sị m, "Bring your passport." Mepee, ọ bụrụ Federal Republic of Nigeria. Mgbaka nju ịkpọ passport a asị, mgbaka nju ya, obi na-akụ m kpum kpum. Nsị, gịnị ka m kọmetiri? Gịnị ka m mere? Ha wee weta mercury wee gbagide passport m, gbagide passport m, gbagide passport m, sagide, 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 sacha ya. Ọkpọ ya nke ọzọ, "Police, police, come, come." Hey, nsị na ndị iro m enwe na m taa. Ndị ejego ndị post wee video na nna abịa China na ndị iro m enwego m. Heat na-agba m n'ihu, na-agba m n'azụ. Ọkpọ, "Police, come." Police bịa ozugbo, asa aka passport m, sagidekwa, sagidekwa, sagide ruo n'isi. Afụkwara Egypt visa, sticker visa esuru esu, fụcha country ndị ọzọ esuru esu visa. Abịakwa na visa Egypt gwa, gbawakwa ya torch, gbawakwa ya torch, gbawakwa ya torch, gbachachakwa ya torch. Bịakwa na nke China, na-asị eso na Oluwale ka ndị a nyere m na airport, nyere m na Abuja ya, na-atọzi m ụtọ. Nsị eso na Oluwale passport, visa ka ndị a nyere m. I don't dey plan swear wey I go swear for that woman wey do visa for me. Nsị eso na Oluwale ka ndị a nyere m. Heat na-agba m n'anya, na-agba m n'isi. Nsị na ndị enwe village people abịakwa esogidekwara m nnọọ ruo China. Nna, ndị a sachachacha ka m bụkwa again. Ọsị m go esubekwa, ọsị m ka m bụkwa ego ọkpọchara, ọsị m kam kam. Nna, hi Jesus, I never experienced this kind of thing before. O were intercom, "Hello," sụọ China. Amaghị nnọọ police ka ọ na-akpọ. Sụọ China, sụọ China, China. Ofu police nke ha dị three bịa m na-ewekwa passport m, na-enegide, nenegide. Ọ sị m, "Where are you from?" So, "Nigeria." "So what do you come to do?" "So, yeah, business." "How many days?" I said, "Just one week, one week, one week." So, "Okay." Here now, na passport m. Gbaa! Hey! Nsị, thank God. N'afọ na nwa na mmụọ nsọ, amen. Nsị, thank esughara entry kpam. Nwere passport njezi na-azụzi na-amụzi amụ, na-enezi the other guy, na-enezi the other guy anya, because ama m na ihe a mee m ya eme the guy. The guy kwụrụ ntu ya, a wee sube searching, sube searching, gbaba passport, gbagide passport. Ọda ndị ọcha nọ ebe azụ na-amụ m amụ. Kai, we no get passport. We no get passport. I swear. Our passport is not recognized anywhere in the world because of our bad leaders and make our passport, our passport is ready. I will not say our passport is useless. I don't want to use that word useless, but it's worthless. Our passport were the worthless before the world. Even when I was entering Egypt, Egypt was African country. Now, so they search my passport, they scan my passport, scan, scan, scan. Egypt, before they can be able to put Egypt visa for me. Has scan room, scan my passport. So I was watching that guy, the guy. Mụ agafere ego n'ogwe na so nọzie n'azụ ka m fụgoro experience gị ka mma na ọsọ mụ ka ihe a na-eme. Ọmọ, this guy nọ ebe a, even egburu searching, gbuo searching, search ye, search ye, emepe passport, efegasị na ojego Dubai, jee gasị other countries, jee Qatar, pịam esuore egbe a. The other woman pụta esu adị five, sorry, two guys, two other guys nọ n'azụ. Guess what? Mmadụ na-abụ aha esuchiere ha back. Mmadụ na-abụ ahụ nọ n'azụ m, esuchiere ha back. Akpọrọ polisi ozugbo, adebe ha na trial, waiting trial. Edobe mmadụ na-abụ asị Naijiria na waiting trial. The other woman wee sị m, "Is it your first time?" Say yes. Ọ sị m ka e visa dị na my passport. Sị na Egypt and other countries. Ọ sị na m nwere luck na ihe a na-eme ndị Naijiria bụ ebe a first time enyeghị anya na ụzọ enyeghị ụzọ kpam esuchi ya azụ. A na-edeport mmadụ na China steady na-agbakọsị and they send go m ego na China already, expenses niile mme. Gịnị ka m mee? Yes, ka m esi wee natazi ego mba ka m ka ihe m eme just na-agbakọ ihe na-agbakọ na nsị chai. So JPAC just post were na-abịa China, aka na-ekwukwazi na m bịara China 1 2 3, anọkwa na Naijiria. Kedu ihe m ma akọrọ ndị iro m? Ya ka na ihe m ma akọrọ ndị iro m. Anyị enweghị passport, anyị enwe. Oh, Governor eziokwu, you need to come to this live video. Anyị tara, anyị fọrọ, anyị furu efu. Kai kai kai, onye ọbụla na-asị gị, ee, ndị n'obodo oyibo achọrọ ka ndị be anyị bịa mebiere ha obodo oyibo, because ha ga na-asị gị ndị obodo oyibo sikwara ike, obodo oyibo siri ike, don't come, obodo a takwara ọjọọ, obodo a bụ nke a, hey, no, don't come, obodo bụkwa obodo kwa nke a, hey, na a na-atakwa afụ n'obodo a. Guy, leave them. They no wan make you come because na ọ bụrụ na too much of Nigeria bịa here, bido deport kwa ndị mmadụ, tibere ndị mmadụ anya. Too much of people bi obodo a, etibeziere ndị be anyị anya isi mpe mpe. The guy agafete ntụ ehi and ihe a bụkwa first time ọ na-ada na ụlọ ruo na container na-abata Naijiria. Ọ sị m na ee, na ụdị ihe ya na ọfụbeghị kemgbe ebe travel, ọfụtụbeghị ụdị a. Na you, I will present this my beautiful passport. Look at it, 10 years. This my beautiful passport, 10 good years mme na Abuja ka m were jee na country ọzọ, akwụba m for over almost one hour. It's not that my passport is fake. My passport is original. All the visa there is original. But why are they stopping me for over 45 minutes? And why other countries, Canada, why? Netherlands, why? Egypt, why? Even Ghana, self, why? Ha! Oh shit. You still know if I eject No, no, no. No, buy oh, if I lay curse on anybody that will pray for obodo anyị na nsogbu ka ekpere Naijiria anyị na nsogbu, ekpere everything na scam, scam upon scam. Ọ bụrụ na ihe dị nwa ọrụ osogbu ji na-emepesi ministry up and down bụ na ha mara Nigeria and West Africa bụ only country iyi eje na practice all those ministry religion, ọ na-agara gị ya. Jụgote ha ajụjụ, why na ha eburubeghị this their religion jee Malaysia dobe ekpere Wednesday, jee Thailand, jee Bangkok, jee Australia, jee Holland, dobesie ministry those places? Why na jugo or are they not spending in dollars? They are spending in dollars. Ego China kịta, ego na ego China na kịta 240 or 244, ego na-arị na-arị na asịkwara na ekpere adịrọkwa mma. Ọ dịrị anwụ obu, ọ dịrị anwụ, ọ dịrị abịagoro China, bịa China ka ị bịa kwegharịkwa na one week pụtakwa. Ka ilelegodi obodo, fụga obodo dị, obodo bụ ụtara ede, obodo, obodo kwụ ka utu, obodo just kwụrụ ka utu. Well, you have been in Philippines now. You have been in Philippines, so yeah, it's not a new thing. Go Philippines, actually Asia. The same distance, Philippines, so everything from Dubai to China is 9 hours, non-stop flight, 9 good hours. Obelida kolo kolo, eze kulele, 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 kulele. Obelida isi m epego mpe, isi m epego mpe, and everything dịkwa cheap. Hotel like that, ihe a 5 star hotel ebe 120,000. Things dị cheap. Ịpụta, ịba machine gị start electric, ịcharge machine gị, ọ ya last gị 2-3 days before battery ha run down. Ọrụ ọ nwere ike inwe ike na n'ihu ọrụ ebe na shop gị, ị plug machine gị n'ọkụ, ọ na-acha because electric dị. Somebody is coming today to come and pick me. Ga je Shanghai, a ga-agba na train, underground train for 2 hours. Ọ ihe mere obodo abịara m ịbịa, abịara m ka m nele obodo, nlelecha obodo, m choose country m ga-ebi next year. Njegharịcha, m choose ebe mụ na my family ga-ebi. Hapụrụ Naijiria. Unu chọọ ka esuo Naijiria ọkụ, unu esu ya ọkụ. Unu chọọ ka ọ dị mma, ọ dị mma. Unu na-achọghọ, guy, I no dey blame anybody wey dey abroad wey say they no dey come back again. How you wan take come back? Light there, no sound, no noise, your mental health is there. Instead you see burial ground, no burial ground, because they make life easier. Nigeria bụ onye nwụọ, onye nwụọ n'obodo oyibo, ebelata na Nigeria bịa lie. Governor Eziokwu, join me in this live video. Eh? Join them na live video a. We get it, go Japan, go this China, wey go the other day, eh, and then person no go hear what. Yes, because you will go there, no one open people eye. Come Germany and see your friend Trajana nwoke. Guy, Elon Musk egbugo ozu n'obodo a. Every single thing nọ n'obodo a bụ robot, robot, robot. Ị mara ana m efu ya na Facebook nche nọ na ihe a bụ AI. Ị mara ndị Naijiria ha maka ya si afọ ji okwu abịa ha asị gị, "Ah, AI." Ịfụ robot na-eje ozi, asị gị na AI. I will still go down. Bụ na mma m yi akwa kịta mgbada ha na mmere gị video a command ya pịa mgbe room number m, o je kụọ aka na my room number, denye m ife ada igwe mmadụ nọ. Robot is doing everything. Ọ na-abịa ife na Nigeria, ife na Facebook, asị na AI, which AI is real, not AI, nothing like AI, real. Ebe a bụ Tesla everywhere. Tesla, Tesla nọ n'obodo a ruru 500 million Tesla cars. You hardly see moto na-abụrụ electric because na ha nwa bịa afụ na guy ihe gbasara oil and gas a. Naijiria bụ na Naijiria ma ihe bụ na Naijiria gọọmenti ma ife ha ga-ama na ego dị na electric, ego dị na energy. Energy is more than oil and gas. Very soon, no country of the world, very soon, no country of the world will be using fuel. Then we are killing ourselves with oil and gas. And I fuel 1,000, 1,005. People are clapping. Some youth are clapping. So nobody want to talk. No, the impact is say easy to relocate. Nah, if you relocate, it will not work for you. Mụ nwa nwee mmụọ m na Chims wee bịa ụwa ebe ọ bụla ntiri aka ọ na-agara m. Ịghọta? If you where you dey no work for you, jee park ga ọ ya aga. Don't deceive anybody that is not easy. If it's not easy, people wey dey there, they never die. Ọ ka mma na m na-ata afụ n'Egypt mana ọkụ dị there, mmiri dị, good road dị, na na nọ Naijiria na-enwe aṅụrị, mana aṅụrị m ezughị ezu, mana aṅụrị m ezughị ezu. Tony Progress, I see you. Kai, people need to think. Nke gbawara m isi tata bụ passport m ji 130,000 wee mee ka a kwụkwara m for 45 minutes. Back. The Nah, you China get man. strength too. You get strength. O. You dey, which Nigerians you dey talk to? Akwa ndị nke a, A plus A plus B, they will tell you that it doesn't matter. Aja egwu oke ite. Aja enye akwa ego ibubo. Ibubo will bring steady electricity. Governor eziokwu, ma agwa gị, gee ntị, ma agwa gị, obodo a kịta, some ụmụ eze nwaanyị and dibia need to come to this country. Mezie na they need to come. Ha nwekwara chi ha na-efekwa o, but they worship it in secret. Ha na-ebupụta n'iro ka ị gagharịgodo, ka ị ma na o nwere iro ebe a chụrụ àjà, ka ị ma na o nwere ebe a na-eti ya lala microphone. No, no àjà ha ga na-asị gị, "Come and work." As I speak to you kịta, mgbada na kịta, some offices na-abịa oge a na-apaki ngwa ahịa, na-eke ngwa ahịa. O nwere ebe a gbafere ka je rie nri abalị, gbafete ebe a, machine na kpọm kpọm. Ọ gwara local shop o, small small shop o, kpọm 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 kpọm, a na-akọpụrụ, a na-eti na akpa na njọ aka ha si agụ kpọm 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 kpọm. Nya one room shop bụ factory ka ọ bụ n'eziokwu na one room shop bụ manufacturing. Onye ka Peter Obi badecha ya wee sị na, "Guy, we need to venture into production." No, mana ọ no, na-ewute no mgbe need. No need. No, let the thing, eh? Pray for Nigeria. The prayer you need to pray for Nigeria bụ eruta na ebe gị, igbuora ha ofu efi, ha na-eri, na-aṅụ mmanya. That's all they want. Somebody will come to your comment section ebe ị nọ na onye ahụ sị na ịbụ a fool, na ịbụ a tout, na ịbụ J pipe, na ịbụ anywhere belle face. Go and check their record. If you, it is so difficult for you to convince a fool na isi adịrọ ya mma. You understand? Yeah. Let me tell you one thing, eh? The success of an idiot in Africa, eh, is a sign of bondage to millions of persons. Because number one, ọ ya achọ ka onye ọbụla kpọrọ ya isi ala. Nobody will teach him, nobody will tell him the gospel truth. All because na o nwere ego. That's why I say that some people, they get so stupid that the highest property they have is physical cash. After their generation, everywhere close. Oh. Nsị gị na Ị ma na na billion mere ebe a mere ka ofe ego ndị Chinese police eburucha na na anaghị eme publicly. If you want to give somebody money, you give it, just were ego nye mmadụ. Ọ bụrụ nke ife efe ma ọ bụ nke ka eme ya na ya were ego nye mmadụ enye direct, ịghọta? Ime na nke ka ime nke ebe even na club abịa were ego nye gị enye bụ nke ị nwere ike ime na club. Yes, club bụ imesi, but ọ bụrụ nke outside guy na nga. Na Nigerians dey anyị dị richer than the whole world. That's why we our beriberism na-enye anyị nsogbu. Anyị nwere ego, anyị na-akwa anyị akwa ego, anyị na-epushi anyị epushi, and yet how can you tell me, lee, in my local government in Ngor Okpala, the past 14 years anyị afụbe electricity again. There was light o. I say 14 years, no single village nwere ọkụ. I challenge you, you use go Imo Airport severally, one of the oldest airport enwere na Southeast. Ị ga-eji ọkụ phone go taa wee fụ ụzọ before ịbanye n'ime airport. Ị na-ekwu airport nna, sorry to interrupt you, we don't have airport. What we have is warehouse. We don't have airport. Ihe nwere bụ warehouse, anyị nwere airport. Ọkwa Willie Obianọ bịa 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 koga ihe okoga na Ụmụeri, a na-asị ya, "Congratulations, congratulations, Anambra nwere." Ihe anyị nwere bụ Shoprite. That thing, even Shoprite is more bigger than that airport anyị nwere na Anambra State. And today we are just doing a whole country. Nigeria is the only country of the world who doesn't have their own private airline. Even And they are not Congo, really Congo Le, with their own flight. Fly le, Congo not there. Le, J, JPAC. Ị ma na so many of these private jet companies, say forget these airline companies, they forget here in Nigeria. Eh? Ị ma na those planes, say forget there, those aircraft, they forget there. But Nigerian Airways of old, their aircraft, those, some of these our Otobo uncles here, ji amepe their own ihe private airline. Ihe Nigeria, ihe private airline na-eme bụ onwe flight eji wee gbaa transport for 20 years ago, anyị ejegoro n'aka ndị ọcha. Ịma na ndị ọcha can now use that thing. They can't. Ha gbaa flight 10 years, a lose wee pass ya, resisi some poor poor countries. Either na eburu eme adọn were ihe dị n'ime ya rụọ ndị ọzọ, tinye na scrap ree. They cannot use it. Ọgwa ifuru flight a na-aba Emirates, Dubai, o nwere ihe ọzọ ha nwe. Okay, let me not use Dubai, let me use Egypt and Egypt Air and Ethiopia. Ethiopia, gwagodo m their resources na abụrụ their airline. Oh, mana Ethiopia na fly ụwa niile. If their flight brand new korokoro a na-agba World Cup, a na-agba World Cup, Qatar bupụta no less than 50 brand new flight. Go and do your investigation. Wetin be 50? Ịbata na Doha, ịbata na Doha airport, imepe anya gị mepechie full flight Qatar Airways, ibe akwa, because Nigeria don't know that na two major things na-enye ego na country bụ this transportation and and the electricity, electricity, electricity. Transportation and electricity bụ ife na-edevelop obodo massively. Now, are you trying to tell me that ọ bụ na gọọmenti rụrụ railway from Lagos to Onitsha, moto na-agba 30 something thousand, train ebogu 2000 naira, do you think ọ dị ka ị gara afụ all those motos n'iro? No, you won't Everybody ịgba see train them. Ya na Onitsha And speed and train. And the thing help our roads. Okay, help our roads. Ọsị Much vehicles, ọsị much vehicles are Oga, apply the roads again. Iti railway from Lagos to Onitsha, eh, from Onitsha, ọ kwụsị na Onitsha, then ọ connect ya from Awka to Enugu, nke si from Enugu gaa Port Harcourt. Obodo a nwere ihe eji railway eme ebe a emuchi ya ntị eme fiam speed train o. Ọkwa asị gị nọ as speed as electricity, as speed as electricity. Train ihe si ebe a, train ihe si ebe a kịta, ịba train fiam to Hong Kong, straight to Hong, because from here to Hong Kong the 4 hours. Nah, mana train isi here na Hong Kong. My brother, eh? Just gather your experience in these countries you tour around. Just gather your experience, use them to breed your own children. If for as for speaking to those people using their data right now to watch you, by 6 p.m. tomorrow, ha ga-anọ here na-akụzi gị nwa ọnụ. Isi adịrụ ndị isi ojii mma. I have told you before na enwere particles na-esi n'elu na-ada na-eme affect the reasoning status of onye isi ojii. Brain cells onye isi ojii anwụgo here. You, if you talk in Nigeria, you become anywhere belle face, or you become a fool, or some some disgruntled alphabet will come and call you a fool. It is in their DNA to accept foolishness. I'm telling you. Okay, JPAC. Somebody believe na devil who his problem, right? Mm. Devil. He believe na Satan bụ your problem. Then you forget that even God Almighty Himself did not tag this being evil. The Bible says, "And Lucifer was created in the beauty of God's holiness." Chukwu kere Lucifer, one of the most beautiful angels. Lucifer was a treasure before God. So, ndị isi ndị ọcha wee lee ya anya sị, "Okay, out of these things, can we pick the beauty part of this life and forget about the devil, forget about dying for Christ, forget about carrying certain things that does not even matter? But what matters is humanity, human capital development, understanding." And they go to develop their country. My brother, they road this side. Onye isi ojii, somebody is living in China there. Ofugo the level of development, just the next street from where you are right now. But okay, send past ego tight here. Okay, Okay, send Ọ bụrụ eziokwu, I want to help me to analyze this thing now. Ị gwara m kwute kịta asị na JPAC dị enye gị JPAC, JPAC reprobate mind. O nweghị reprobate mind e nyere m. Gọvanọ, eziokwu, ị na-ekpe ekpere for Nigeria, Ka ị ma na ọsọsọ Nigeria ka mmadụ na-ekpe ekpere ka o nweta Ghana visa eje nyere testimony. Guy, I no dey pray anything. Ị chọọ inweta visa ka gọvanọ, eziokwu, I told you, you go to online. Gọọmenti emego everything ọ dị easy. You go online, you see ha sị gị na substantial amount of money need ka afụ na akaụntụ gị. He provide ya your statement of account genuinely, log in, jee mee apply, jee weta ka ya na-akpọ application date ka ọ submission date. Ị nweta na date kpam, ijebe ahụ, enye gị interview, ị pass ya, fine. Ya pass, ịrachi ya azụ, enye gị visa. Ọ na-enye gị visa, o nwere any prayer ọbụla m na-ekpere, anything country ọbụla m ji ije kịta nweta dị nwa ego na account, ma ọ bụ na asị m tinye ego dị na account nwee, eje mme apply, rụsi ebe ahụ, eje interview. Ọ wayo wayo way. Today, are you aware that na American visa kịta currently now na adị ana ana nothing like interview? There's nothing like asị na na-ebịa ọ dịsị na na-ajụ no statement of account. American No, American no, no. visa. It just visa fee, which is less than $250. Visa fee bụ $185, no statement Okay, of one account. one hundred and eighty-five. But ndị na-amara anya ga-ejekwuru ndị ya na anapụghị 4 million ka because anyị na-achọ ihe ọbụla shortcut, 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 wayo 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 wayo. Now let me now ask you now, ị bịara kịta ije, for example, ị na-isi isi na-ekpe ekpere ka ị nweta visa, kwuchie mma na ọ bụghị ekpere ahụ enye gị visa, no. Your credibility, your credential ka credibility ka gbata dịkwa ire ife ị nwere ga-enye gị the visa. Now, peradventure, ị nweta the visa, enye gị Canada visa, nye gị American visa, nye gị European visa, Schengen, ị travel, ije n'ụlọ ka mee Thanksgiving, kpụta ehi, ọ dị mma, kpụta ebini, ọ dị mma, kenee Chukwu na ị nwetara visa ka ị pụọ out of darkness, because Nigeria is darkness. Ka ị pụọ out of darkness, ị gwa ndị be unu, ndị be unu ere ha na mee everything, kenee Chukwu na ị mere gịnị, na ị nwetara visa to Canada. Now you now travel to Canada. Luckily for you, ị nweta ọrụ. Na-ege m ntị, ị nweta ọrụ, na-arụ ọrụ ahụ, only for you ịhapụ ọzọ ọrụ ahụ ị na-eje, gbaa flight again, bataba Nigeria ka ị wee kpee ekpere for curse breaking. Onye ahụ ahụ adịkwa. Isi adịghị ya mma. No, na ị nwetara visa jebe a foreign country, fụrụ ụzọ, nọ na ya, ma ife a na-arụ, nọ na civilization, nọ na the role of civilization. Ijechazie, iruzie the country, only for you to save money, save the country ahụ again, nata permission from ọrụ, bata Nigeria ka ị wee kpee ekpere for curse breaking. Africa need brain surgery. J J Park, J Park. Say it from now till tomorrow. Eh? Bring eternal life. Bring eternal Rock of Ages. Were eternal life, were buru ya bịa. You see, this part of the world is totally irredeemable. Ọ bịa Write it Nigeria bụ anywhere. O dogo m anya na ọkụ mmụọ a na-ekwu bụ Nigeria. Nigeria bụ the ọkụ mmụọ a na-ekwu, because you have been in Ghana. Ọ bụrụ na Ghana mara mma, Ghana is not fine to compare others, but at least Ghana But energy. Ghana can boast of 12 hours ọkụ non-stop. Ghana can boast of 24 hours, or I would get in 3 days a walk one hour. Wetekwa fix ya one or two things. Cameroon can boast of light. Africa can boast of light. Togo can boast of light. Benin Republic can boast of All the light. countries in Africa, even Niger, even Equatorial Guinea. Can boast of light. All those people, they know. See, let me tell you, Nigeria no oil. Onwere ₦1 dị na oil and gas to compare energy. To compare energy. There is so much. Ịma na etu ị nọkịta, ịma na gọvanọ eziokwu, ịma na ọka mana na mma akwụ 50,000 naira n'ọnwa na energy. I will not feel it because of gịnị? Than Ana m neighbor fuel. Than na m gbara fuel. Even ị na-enye m 100,000 n'ọnwa na energy based on the appliances m na-use. Mụnwa ka ọ dịziri ịda agbanyụ ọkụ wee na-anakpu ụra. Mụnwa ka ọ dịziri ịda agbanyụ television. Mụnwa ka ọ dịrị ịgbanyụ fridge ma ọ bụ na ọ jụgo oyi. Mụnwa ka ọ dịrị not to use gas, electric gas. Mụnwa ka ọ dịrị ya ka m ghara ịconsume ruo 100,000, because mana eme na gịnị na ọkụ ahụ na-aconsume enye gị dị ọkụ 24 hours, o nwere ihe mere n'ụwa a, ị ga-eyuzurịrị ọkụ in a day, and before one month agwụ, ị ga-amụtarịrị 20,000 naira, ị ga-amụtarịrị 30,000 naira. So i check and nwa ogbenye ya akwụ 50,000 ego ụgwọ ọkụ comfortably ma ọ bụ na inye ya ọkụ. Nwa ogbenye ga-akwụ 30,000 naira comfortably ma ọ bụ na ị were ọkụ nye nwa ogbenye, because nwa ogbenye ga-ere ọ ga na-afụta onwe as ọgaranya na omego onwe ya arrive. Ọ ga na-afụta na omego ya because ọkụ dị, ọ ya charge phone, ọ ga-watch bọọlụ, Ọ ga-enene TV, ọ ga-agba game, ọ ga-eme many things. So no more ịdọ generator. Let me tell you, let me Ọgụ comfortably. Tell you this last words before I will leave here because I want to read. Lee anya, this part of the world, I tell you, ọsọ gị kpọlite Jesus, Jesus himself, ka ọ bịa jụọ ọnụ ya kpere Afrịka ekpere. Ị hụrụ Nigeria nke a can never under the sun, can never, I repeat, for now, unless in the nearest 30 years, ma Chukwu onye mebiri. But you see right now, e obodo enwere ebe ọ na-eche. Oga, are you telling me that this country bụ ebe a na-abụ a judge will possibly, out of his or her clear conscience, make onye gbara fourth the election mee ya governor, somebody who has two nominations in Rivers State? Ifụkwa ihe na-eme na Rivers State, an oil producing state, one of the key point and strength of Nigeria. Somebody bụ a minister na Abuja, this person is now trying to decide the fate of a commoner. Oga, when you were governor, who was your godfather? Ị ma na And obodo a people kịta are supporting this kind of abnormality. Ndị It is n'obodo a na it is in ndị n'obodo a na-agwa m na Oga, it is in Nigeria, in this our country, that I myself came on the internet and I watched somebody who has the size of a pig flaunted AK-47 on social media, threatening a whole tribe. Ya na Ha ncha, ha ncha ezuo akpa amụ ha, zuo akwa amụ ha n'okpuru ụkwụ ha, gbapụ ọsọ. Nobody responded to him. Ndị ahụ na-akpọ idiot, fool, could not go to his comment section and type that in again. Somebody kwugidere okwu sị na ya ga-egbu ndị Igbo wee sie AK-47 na camera. Asari Dokubo, nobody was able to challenge him until some of us ebido mewe video. But it does not end on video. When will the people unite to stick to what is right? Erigi election against anybody, ha abịa there mewe onye ahụ woo woo. We tell you say you no go win. Woo, he is doing that woo to himself, to himself. He is poor, he cannot azọ election. He is he that has account balance of 40,000 naira. It's mocking you that can spend up to 100 million. Oga, the last word I have to tell our youth is, woo, ntọ. If you go to any other white man's country and mess up, ihe ejegide nga, you will, ị ga-anwụ na prisons. Ị makwa na Ịmakwa obodo a number. Ndị See, Igbo try n'obodo a gwara m na JPAC, before you come back, try and verify nweta the exact record or number of ndị Igbo nọ na nga na China. Publish Ha it, it will juru shock you. Ha juru eju na a na-agụ ha ọnụ. Ha juru eju na ọ dị whole state, ha juru eju na ya. Ebe ọ Ụmụ nwere onye ụmụ gara nga okoko. Onye mụ na ya riri nri na ana onye Igbo ka ọ bụ onye o nwere onye gara nga maka nyanwa. Jụgoro m ihe mere ihe o ji ga ji gaa nga. I was watching you. Ehe, jụọ m ihe mere o ji gaa ji gaa nga. Blord bịara, the guy na-akọrọ m live. Anyị chere rie nri kịta ka o gosi m ebe akụrụ ya ọkpọ n'ọnụ. Blord bịara obodo a wee bere na-eme ka o mee ihe ọkanga ya bupụta ego ka oke. The guy wee gwesị ya na ọga na camera nọ ebe a na iwepụta ego ebe a ka ime doings na polisi ya ebughị, na polisi ya ebughị immediately. Ya were ego etinye n'akpa onye ọ chọrọ ịdachi ego, ya dachi onye ahụ ego secretly. Ya wepụtakwara ego ebe a sị na ọ na-eje eme ka o mee ihe na the guy na-agwa ya onye Igbo bịara obodo a na na-eme ọcha acha bute ọcha acha bute wee babara the guy mba wee sị ya na ọ bụ enemy of progress. Nna nwa ihe mere the guy jije nga na ọ bụ enemy of progress. Ya gaghị na na ya gwa Blord na ọ chọrọ iweta ego, sị ya na ọ chọghị iweta ego, ya ewetazina ego, this and that. Agara egwu ha ha na-ababa mba. You are free to ịba mba in China. You can bụọrọ mmadụ asị, you can baa mba, but don't beat, don't touch. The guy wee werezie out of obi ọkụ wee were ọgbọ first punch kpaa kụọ the guy n'ọnụ. The guy gba nkịtị. Ọ kụrụ ya ọkpọ ebe ebe aza. The guy wee were wee gbojere ndị, yes, wee report wee ndị uwe ojii just after ka e report uwe ojii. After one week, the guy bụ machine, electric machine, as electric machine na-anọ ọrụ, ewere camera bịa ebe ahụ ọ nọ ntụ a kwụsị ya ozugbo. Ndị CID si ya onye bụ onye onye dị etu, onye bụ onye etu esi ebe a buru ekpam. The guy nọ n'ime kịta just because na o ji gịnị, ọ kọrọ mmadụ ọkpọ n'ọnụ ebe ha na-aba mba. Ọ na-eme eye service, ọ chọrọ ime eye service, ọ chọrọ Onye ime na-emete ọ chọrọ service onye ọ na-emere chọ eye onye o service megara eye service alaala Nigeria. Onye o megara eye service is back to Nigeria. Ya nwa na onwe ya nọ na nga. Na nga na. That is a wonderful story. And ọ ga-esi na nga kịta, ọ nọcha nga kịta 3 months na esi from nga bụ na Nigeria. Okay, that's very, ọ laghachizie, ọ laghachi, Blord recognize kwa ya, ọ laghachikwa here, even Blord ama ntụpụrụ ya ọnụ, because let me tell you, the rich and the great ones, they don't want to associate with animals. Just because na the guy gwara Blord sị ya o wepụtara, sị anyị ewepụtakwara ego na camera na-ele ya anya, and it's a very nice thing ọ gwara ya, because ọma ọmaha obodo na ụmụ ahụ wepụta ego a mere ka o mebe doings na nyanwụ Blord. China ama ha na ọ bụ Blord na ọ ya eje nga na China. The guy ababazie mba, ọ na-akụrụ ha ọrụ nke a nke a nke a waja waja. More. Gị na Ah, the governor. gị na ka hụ ndị ha. Wa wa wa, waja waja waja, nwetara gị na nkụọ gị isi, nweta gị na nkụọ gị isi. Mana ị kwesịrị na ịma na ọgwụ ada alụ ọlụ nụ. Don't worry, m isi Esoro mụ na mụ ndị a na gị na m na-enye ga-akụ gị isi ka ụmụaka kpọrọ gị n'aka jegharịwa na Ghana. Bịa were ihe notice. Ọ bụrụ na ọgwụ na-alụ ọrụ, mmadụ anyị eje spend the 3 million ọlụrụ ọlụ. Waja waja, onwe ihe notice na this live video, ịfụ na network m dị ka mmiri na-ehu ka mmiri, no crack, mana nke unu na-abụ na crack a crack. Ọwa sị ma ma Nke m na crack. Ma brother, nke m adịghị a crack, ma ọ na-adịghị a crack, don't worry. Ife mere na nke ya da crack, ị na-use wifi, ị nọ na hotel ma ọ nọ ị nọ na apartment. Even my small phone egoro online na airport, ihe a na-use about 5G, 5G, obodo a agago far, 5G, 5G. Ile. Don't worry, don't worry, don't worry. JPAC, don't worry. By the time we send the five Ibubo to China, Chinese ga confirm na abịarugo m. Ibubo, Ibubo. Before ka ebe ebe Igbo nwanne ya aga, Igbo ya agacha Atlantic Ocean, gaa Pacific Ocean, gaa ihe na, listen, let me tell you, Nigeria Ọ ya enweghị agafegodinu ma ọ tara Mohammed olu ebe a, ebe a gaghị anọ wee kụ ya aka na abụ aka na abụ agọli ofu aka na mmadụ. Ihe nna gwa ndị mmadụ, Naijiria enweghị mmiri, anyị enweghị mmiri, mana ọsọ na Naijiria ka e nwere ndị mmụọ ọjọọ, nwee ma mama, nwee ma di mmiri na papa mmiri, ee, ịnọdụ na mmiri, ịnọrọ nwaanyị na mmiri. So anyị maka Marine Kingdom na-enye nsogbu. Obodo okwu nwere mmiri, obodo eketa anyị gbara n'elu mmiri for almost 4 hours before agbapụta na, before agbapụta na desert, sorry, gbapụta na elu ala. Obodo nwere mmiri enweghị mmụọ, enweghị any spiritual attack. Ọ bụrụ na Naijiria na-enweghị, ọ bụrụ mmiri dị na mkpọ, mmiri dị na mkpọ na-eru na-eru mmadụ n'ikpere na nke dị Mmiri n'Obosi. Ide mmiri ide. Mmiri ide ka anyị na-anọ asị na a na-achụ àjà, ee, mmụọ mmiri. Onweghị mmụọ mmiri ọbụla, nobody, nothing like mmụọ mmiri ọbụla. Obodo nwere mmiri anaghị anything. Mmiri juru China, juru Asia niile, all the whole Asia bụ Pacific Ocean. Ha nwee even obodo bụ Australia nwere Bermuda Triangle, enweghị ndị mami water na-e disturb nọọ. Naijiria bụ nwere mmiri mkpọ na mmiri Obosi na mmiri Ogidi na mmiri mmiri na nka na-enwe Marine Kingdom, marine power apụta na ekpere azụ ebiri ikpe ekpere azụ gị na onye power power mmadụ ahịa buru na aja sị na mami water ọga Jepak. Ajọ. Jepak, Jepak, I want to ask you one question. And I want you to be free in answering me because I love politics. Agwa nwa aja anọ ya. Do you believe in Ibubo? Ọ ka ị ma na ibubo agwabeghị m ibubo, so ma m ihe bụ ibubo. You believe na 3 million naira can afford one Ibubo? Enye m believe na 3 million naira egotewu accessories na China here bureta Nigeria. And anybody ji 3 million naira wee gwọọ Ibubo, what will you call that person? A fool. Onye ahụ, onye nke nara the money ana, ọ natara, e nyere ya 3 million iji gwọọ Ibubo. Ya anara the money tinye n'akpa ya, ka ihe ị ga-akpọli onye nke ahụ? Guyman, guyman chọ, guyman slack, amana guyman chop am. Okay, ya nwa bụ guy man. Ee, ọ nọrọ onwe ya, ọ chọrọ ya bịa, ọ kpọ ya na phone, ọ nọrọ onwe ya, ọ bịa, ọ gwara ya, ọ gaghị nara ego rie n'owere gbasara ya. Mmadụ weta 3 million bịa ka ị mere ibubo gị, ile anya na iri elu ya, o mechaa laghachi na inyeghachi ya the money, will you ever give such money back to the person? Tinye ego ana m apụ ara. Ị ma na akpa afọ ọkọrọ, ọ bụ mma agba akwa wọọ, mma agba ya wọọ. Echi nọ kịta, echi nọ kịta bụ gị. Oke, let's say na ị bụ pastọ kịta, ọ ekpere niile ijere iweta, asị weta igoro spiritual item, goo mmiri nsọ, mee everything, mechie ekpere, mechie ekpere ndị ahụ emere, ekpere ahụ arụghị ọrụ ya, ejekwakwa pastọ gị si ya mgbe anya gwa ya nyechiekwazie gị seed niile ahụ esoro na everything, ya nyechiekwa gị azụ, ka ọ na-abụ ile ọchịcha na hotel pụọ oke 2 o'clock, hotel gị check out, orugozi echi sịkwa na ọkụ 1 o'clock, si chọkwa ya nachikwa azụ, you have to pay. Ma ọ bụ ịkwụ ụgwọ hotel ka ịlọ ọjị, asị gị na o nwere ọkụ, nwee mmiri, then after ka ịlọ ọjị ọzọ ruzie n'ime abalị ebe 12, esi ya na-eku eku and ịlọ ọjị gobi n'ịlọ ọjị ihe ebe. You take life the way you see it. In the morning, you check it out, jekwa another hotel. Jepat, my father said to me this afternoon while I was interacting with him, my father said, number one, ego eji sow seed na church na adịghị enyeche ya back. One. Ego ejiri gwọ ọgwụ na shrine na adịghị enyeche ya back. Na ego eji treat mmadụ na hospital na adịghị enyeche ya back. Na ọ bụrụ ma your person onye ebuchekwa ya mortuary, hospital ahụ onye ahụ ọgwụ eburukwa ebuchekwa na mortuary kwa. So will you tell the hospital why onye a ji wee nwee ebe akwụkwọ uru 14 million? Ọ bụ na etu a na a ga-eje Zenith Hospital Chiedu Nwadike nọ wee nwụ, anyị kwesịrị ịkpọ Zenith Hospital si ya eme gịnị, ya return kwa for something million naira akwụrụ na the Zenith, ọ kpọpụta Ada Jizọs ebe ọ wee nwụ. O kwesịghị akwụ ụgwọ, o kwesịghị ịnwụ, o kwesịrị ọnwụ ejewaje refund. Okay. Enwere m another question m chọrọ ịjụ gị na, and I need you to answer me. If you're tired, you tell me, I will just go. Because I don't want to interrupt your page. Achọrọ m ịjụ gị na before Waja Waja will come in. Do you agree with me that for Akwa returning that money, Akwa wa akpa amụ? Do you agree with me that Akwa is now akpa amụ? Ọ bụrụ mma ha akpọ ya akpa amụ, ihe mma akpọ ya bụ ee, Akwa bụ onye ụjọ, ọ na-atụ ụjọ. Simple. For him, Akwa na-atụ ụjọ. Okay, for him to have returned the money. If truly na ọ return the ego. Ọ return, ọ return, o jiri ọnụ ya kwuo ya na camera. So and see, let me tell you, Akwa has opened door for thousands of people to queue online ka ndị agha return ego ya afụ ya. Tomorrow kịta, another person emeka video ya. Akwa, get ready to return people money o, because you have started returning money. Ị ga-return gide ego this year agwụ. Don't return money, return good money. Another person ya asị ọgwa emego m nke a dịrị aga akwa return ego. Nwanne echi ofu ya sị na arụrụ nke 1 million, ọrụ ha ọrụ three, nwanne echi people abidokwa na line. Mana ọ bụ na ọ stood on his ground pịasu, even ọ bụrụ na mụ bụ agwa maka Chukwu mmeji mere person arrest, enigwe daa, okwuo o kwekarị okwu 2 weeks or one month, ọ nyụọ, others agba. Okay. Do you agree with me that it, which means he may go accept that in the next one month, and when they ga say ka Akwa return or her For now, 50 million naira? For now to December, another person will arise. Okwu na 3 million, okwu na 4 million, okwu na 2 million, okwu na 2. O nwere onye kpọrọ m na phone tata oge mgbe m na-apụ, sị m jee ma biko na o nwere evidence m doo onu, biko na o nwere onye rụchara ọrụ na ọ gaghị maachị ya. M na-egere ntị, nsị ga onye ọsọ m na-eke hit, nsị ego one, ọsọ m 300,000, nsị ọga biko don't disturb my life. Ọsọ m jebe ọgwa ndị na-agọbara eziokwu na-agbara ndị mmadụ. Nsị ọga ihe meziri denye mmadụ 300,000, ọ na-arụ ha ọrụ. Go back to him, don't call me. I'm not blogger. I'm not the kind of blogger na-adị Lee nke eke hit is different. Waja. Mmụọ. Okay, somebody said 4 days ma ọ rụrụ ọrụ. Somebody said Ị bịa chi bịa somebody were ego. said the assault. Somebody said that because of the assault, mere o ji return ọrụ ego a. Yes. Ụtarị ahụ abịara abịa. No, no, no. You cannot pay for what you did not eat. Akwa said on the video na ya nọ n'ime shrine ya, na ya nọghọ na gate, and na enwere ndị ma this guy ka nọ there, na ndị ma iru onye a na ya asakichago ha. So Akwa was inside. Why will you not start paying monies on to somebody you never knew from anywhere? The assault Chere on ka the nwaanyị person, ọ bụ Akwa tiri ya ihe? Ka nwaanyị akwugoro okwu, o ji okwu n'ọnụ n'anya ya ara ma m before. Waja, carry Enwere on. ibe ji na enwere ibe ji n'anya m arụ. Governor, eziokwu na-ekwu ka m na-egelụ. Achọrọ m engage na ife mere na m achọrọ engage bụ mmadụ ekwuru okwu, onye si na ya ji 3 million je gwọ ọgwụ from iru ya anya. Do you understand my point? Yes. Mụnwa bụ okenye ka m wee ghọtago. Ọ bụ na the boy ma na-eli ego, o wepụta iru ya, ya afọ iru ya. Ehe, ịdị bold. Now, I must tell you people na akwa return the money the wrong. O nwere ife ọ na-enyere the boy ego na ọ kwesịrị ime ọda onye na ya mara onye a bụ na ọ bụrụ eziokwu ka the boy wee wepụta iru ya so that we ka ifu iru onye anyị na-ekwu, onye anyị na-ekwu ibe a kịta, ifu ya echi anyị amara ya. Enwekwa ike echi, nwanne echi, onye ọzọ apụta kpuru masị n'iru si na ya anyị eke hit 3 million ka ọ gwọọ ya ọgwụ. Ndị mmadụ adọwakwa eke hit. For how long ka anyị ka anyị ga-adị this blind? So ọ bụ na m fụ iru the boy anya, m wee nwee ife mma contribute, mana since m na-afụ iru ya anya, alaikọrọ m ife etiri ya, amarọ m ma renji ego akwa return masịrị na m alaikọrọ na ọ wuru ego m. Yes, but in all, anyị kwesịrị ịfụ iru that boy anya before anyị na-ekwu anything. So ọnwa ife ọzọ anyị akarị mma atụ ya ọnụ, mana nke a mma na-egele egele. Okay, Waja, Waja, let me repeat this thing. The only place m fụrụ face the boy bụ na page Very Dark Man, ebe Very Dark Man posturu video ebe the guy nọ na shrine Akwa, and the picture the guy gosiri ọfụma. But let me not go that way. Let me tell you, Akwa has refunded him money, but I tell you the gospel truth that ndị dibia, they have one kind universal network. They will find every possible means to deal with that boy. Yeah, but I'm na social media. Number one, ọgwụ ahụ oge ya nwa nyere isi na ya ka nọ na shrine Akwa. Picture ya nwa ka nọ na shrine Akwa. That boy amaghị ihe o mere onwe ya. And if you talk the truth, they will say Akwa has paid you. If you talk this, Akwa, JPAC, JPAC, I think I am one of the nightmares Akwa nwere on social media, right? This one na one of the biggest trouble o nwere. But when I tell people the gospel truth, sometimes they will not believe it. That boy will not go scot free. Ọgwụ ka o jere gwọọ dị a. Ma onye ahụ na-aga ịgbata that money agbata is taking a drastic risk. The picture gị dị there. And picture gị dị there. Ite So Akwa may give him back that money on the internet. Ite Picture ya dị there. That boy bakwa uru. Eh? Ọ dị ka ndị mara amaghị a na-akpọ dirty, all this dirty doctor. In terms Ama of m in terms of the nke a, in terms of nke a na-ekwu, JPAC and governor nwere ọgwụ adịrị alụ ọrụ, rapụ na ife niile a nwere. Waja, waja. Ọsị anyanwụ na akwa the boy dị ebe a, nwere ife eme the boy, ọgwụ a nwere ife dị n'ime ya. Truth. I'm not Ọgwụ no dey forcing you to work. believe me. Lanya, waja, waja, let me tell you, eh? The easiest person that can poison anybody bụ onye mmanya ọfụma. Thank you very much. Kịta ka ị bịa. Ị mara nke a, ị mara nke a. You know that boy, eh? For that boy not to have shown his face. Remember, na on WhatsApp, Akwa might have asked him for his pictures. Mgbe ọ chọrọ ịgwọrọ ya ihe a, the boy accepted. How did Very Dark Man get that video? Yes. Somebody sent it All to those him. ones, all those Now, ones, mụnwa believe na man power. Okay, yes, I know Mana now. I ife know. ife mma, one thing m chọrọ ịcontribute n'ife a bụ na ọgwụ adịrị alụ ọrụ. Enwero n'ife ejigoro ọgwụ wee achieve wee n'ụwa a, and onwere ife akwa ya agwagide ọgwụ ka o mee na boy anything. Ọsị ya hụ na picture the boy dị Onye a thousand na-agwọ. this Enwere thing n'ime shrine ya, onwere ife je ka ime ebe a because Waja, ife waja, ife niile a waja, enwere ọcha na-alụ ọrụ. Waja, waja. Even JPAC nọ here now, ọ ga-ekwe ngwa ekwe, ọ na-ekwe. JPAC n'ime conscience ya, ọ ma na Akwa enweghị paracetamol. Ara. Ọ wee bụrụ Akwa na is page m only money this road. Ọ wee bụrụ na page m bụ nne discuss ihe a. Anyị Na ka na-discuss m maka pụọ, ka m China pụọra gị. development. Ka Governor jee gbee, governor jee gbee camera ka m bịa ebe a. Mana ịmago mụ nwa adịrị ekwu based on one person. O nwere onye ọbụla na-agwọ ọgwụ in the history of Igbo race. Enwere n'ife ndị Igbo jigoro ọgwụ wee achieve. Enwere native doctor nọ n'ala Igbo kịta anyị ya asịfụ n'anya. Ịbịa na be anyị, ịbịa na aba agana, enwere dibịa ndị aba agana ji eje ife onye ọbụla maara amalụ. Eno so mechaa nwee small issue fa na-atọ nwe atọkpọkọsịalụ ndị mmadụ kpochie nyanwa bụ onye izi nwụ na prison n'Ọka. Ịghọtago? So ọ bụrụ maka ya akpata ndị na-asị na ọgwụ adịrị alụ ọrụ. Mụ nwee jenụrụ be dibịa before. The only thing kpoje mbe dibịa bụ na arụ na anwụ my mother, asị na ife na-eme my mother n'ọkpa nọ local ya agwụ ya ọnya ife nji wee jee dibịa for the first time in my life, I think 2003. Mụ nwa malụ na ọgwụ ada alụ ọrụ because na And abụ m mmadụ jego mba. That dibịa ahụ ijere, the thing na ọnazịkwara. Ọ ka ya anụ ya nụ, mana ọ n'Enugwu Ukwu. Mmadụ ịmago na direction na-ekwu n'Enugwu Ukwu ihe ibi na a abịa bara m ebe egwu a. Ihe anyị bara egwu akwatakwara. Mba, mgbe eji wee connect ya ifere ma ekpegide gị ekpere because mgbe a eli m eli na ana ekpere ka a na-ekpe nụ. In 2003, I spent more than 1 point something million, more than 1.5 million naira ndị ekpere eji wee bịa na-ekpe ekpere. So mgbe eji wee sị ka ejebe local and my mother, ịmago na onye na-eje n'ụka a na-ekwu okwu local anya nwee kwuru o believe so much in Jesus, believe na God ya heal ya. Mụnwa na-espend n'ego. So mgbe eji wee mesịzịa nke ahụ, ọkpọ nwa aja awaja nsị ya, ọsị nna anya nwụzịa m kwa anya nsị ya na nsogbu adịrọ. Even na mbata be dibịa mgbe ahụ, sị mụ na ọnwa ọgwụ ya enye ka ntinye na shop ka m na-ele abịa. Mgbe na-asị ya ọ ife a ka m bịalụ here na ife m bịara na-asị na ị na-akwa my mother abịa na n'ihi agwọ nwa ife na-eme my mother na ife m bịara na m abịarọ ka ị gwọrọ m ọgwụ ka m lebe afịa. Kedu ọgwụ ị na-agwọrọ nya? Ọ nje tinye ọ bụzi ama enwere ahịa na shop nlee isi m ka ọ nlee anya m na m abịarọ for it. Kedu ihe na-akụ because na na amagolo ife na-akụ kịta bụ after 8 now. 8 nke abalị? Yes. Eme na Nigeria ya bụrụ 9 o'clock. Kịta ya bụ after 9 na Nigeria, ọ one hour ahead now. So amagolu na ọgwụ alụ arụ ọrụ ife ọbụla anyị ya na-ekwu si wepụ ọgwụ na ya, si wepụ ọgwụ na ekpere, ife na-abụghị anyị nwere ọrụ ife ọ na-alụ. 7 hours ahead. Hey. Ka anyị metie na okwu adamala ka ebe anyị ga-apụta sị na ọgwụ na-alụ ọrụ anyị n'ọrụ na-ata afụ. Nnamdị Kanụ ka nọ na prison, o nwere na egwugo ọgwụ n'ala Igbo ka a wee jee Ebe nyasigodi. Ebe ị mara o nwere Eh? Ee, ka a remind ya gị, o nwere video ị na-achọ achọ mmenye gị dị video. Eh, ebe e mere prophecy maka Nnamdị Kanụ November, ọkwa na November ahụ ka o mere one year. November ka o mere one year. Mere send gị dị video na November ka o mere pure one year. I saw Nnamdi Kanu coming out of prison. Oh, taa this ka o mere one good year. So ọ bara uru na ndị Igbo, ọ bara uru na ndị Igbo na-edeceive onwe ha with ọgwụ na ekpere ife Nna, niile a. biko. Ife onwe ife governor kwu mgbe m na-efollow unu, onwe ife governor kwu. Governor si na problem anyị nwere na ama redeem nwuzi anyị from the problem, which mụnwa disagree, odo na nghọta point ya clearly. Ife nji wee ghọta point ya clearly bụ na anyanwa ka na-afụta na a lot of ndị Igbo amara ife, like what you said. Kedu ka mmadụ ga-esi bili Amerịka na-agba flight ya bịa ekpere na Naịjirịa? All idiot. Amerịka wee Amerịka wụ obodo ndị mmadụ na-eme fasting and prayer kịta ka enyefa visa ka jebe Amerịka, ka gị nwa bi ka na-abịa achụ kọs. Ọ maghị ihe Ejebe m na-eme. Amerịka before, but anọ m ebe a na operate na Amerịka. Amerịka bụ obodo iyi abata ifu ego na main road. Even as I'm speaking to you right now, nne ka mmadụ ka ya nọrọ wee si ebe a wee na-agba flight 2 point something million, 1 point something million wee na-abịa Naijiria si na ya na-abịa ekpele. America bụkwa 3 million plus, ọzọ 2 point gịnị bụ 2 point? Ee, mana towards mgbe a na-eme n'ibe a ka m na-ekwu, ọ bụrụ kịta ama na Eh. ticket aligo, ticket ya bụrụ ọnụ nwa mmụọ na sọsọ Ghana to Nigeria kịta 650,000, 45 Sọsọ ije minutes eje. journey. Ọ one way ka ụjọ Sọsọ ije eje na sọsọ ije eje nụ, ka nna anachi azụ after ya wedding na Mba, gị nwa gbara mụnwa late. since m ji gbaa Ah, flight onye na- since m ji gbaa flight Ibom Air ka m ji wee nata na efisi Ah, 700,000. Apinjo gbara 310,000, mana agbara ya 2 weeks ahead. From Ghana? From Nigeria to Ghana, 2 weeks ahead. Or 2 weeks ahead. Ana m agwa ya after ya wedding, ma a na-anọ m ọrụ Tuesday ka nna achọrọ m ịkwa Onye agbara ọ gbara ife mgbaziri. Ntọmọdụ gbara ya maka Chadị Kesoro eme on 17th. Ife mgbazi wee na Ibom Air ka m ji wee na ife mgbazi Ibom Air 400. So- Ọ dị ka Ibom ahụ ka m meji wee bere sef. Ibom Air, mana flight ife ahụ jet ọ na-agba too much speed. I like from I like us in such flight, ọ na-affect my life. Ọkwa 45 minutes ka ọ na-agba. The same 45 minutes kwa na, mana the speed dị more than ịma na ife ife APC na-use Boeing now, mana nke ndị ife dị ya ọ na-agba speed. Most people na like ya due to the speed ọ na-agba, mana ọ na-amapụ m obi ka airline iji je China. Emirates na ndị odogwu. Mmụọ onye ka m eji wee wafu. Emirates. Ụgbọ ndị eze. Na ụdị ndị a na-ekele Emirates na nke ikpeazụ ahụ, chai. Ihe aṅụkọta mmanya na-ajụ ma ihe aṅụkọta mmanya na-ajụ na airline a ọzọkwa ndị Arab nwe ya. Agụdoro m alcohol ee. Ihe aṅụkọta mmanya. A sị na mba aṅụrụ ego m na this flight ngụchakwa ọtọ ngwa sị, "Hello, please, wine, wine, wine." Ọsọ m, "Okay," wetakwara m ọzọ. Ngụchakwa after one hour or 2 hours, say, "Hello, juice, juice." Hey, ọsọ mba ego m a mba. Nwaanyị na imere visa baa Dubai nọ 2 days wee move gwa. Na achọghị m ya nọ 2 days ahụ because ọsọ mma abịa Ghana na ka m achọrọ m ka m nọtakwu. Kedu ibe dị ya eme na Ghana kwa 26? 17th. Eh? 17th na and achọrọ ịbata n'oge mmecha Ghana ka m jebe East ịma na a na-akpọ Ifeanyị on 22. Ọ bụkwa 17th ma na m agha na ọzọ ahụ. A na-akpọ Ifeanyị on Okay. 22. Mma anụ ya, mma anụ ya, mma anụ ya 17th, mụnwa ya 1 18th, mma anụ ya. 17 bụ Sunday na Sunday. Gbara anọ m ya, anọ m ya, anọ m ya. A na-emebere Ifeanyị Ụba on 22, so all this movement, if not, I'll be one stay this side at least 2 weeks. Anọ m ya mgbe ị batara na mana mma awa Monday emesịa dịtị m. Yeah, okay, ebe ị na-efeli. Emesịa ya kpaa inbox na. Ngwa nna nna, ka m nye my wife attention. Akpọbeghị m agba nna ya na-akụ na 9 ka m kpọọ ya before na anakpọ ụra. Gịnị a nọrọ n'ofu ebe o soro ejebe? Mba, visa ya pụtara. Ma gịnịzi? Ọ jezere abịa ka anyị kwuo. Okay.